wuchi dị mmadụ filaka onye wanyere ya ga-eri ya wanye nka mmiri iwiri ji ya ga-eri ya wanye nka mmiri Jizọs wuchi dị mmadụ filaka Jizọs wuchi dị mmadụ filaka onye wanyere ya ga-eri ya wanye nka mmiri onye wanyere ya ga-eri ya wanye nka mmiri smart Jizọs wuchi dị mmadụ filaka ike n'agha na wuchi dị mmadụ filaka onye wanyere ya ga-eri Jesus, onye wanyere ya ga-eri ya wee dụkari ya onye wanyere ya ga-eri ya wee dụkari ya ihe ọfụdara n'iji izodo nke ihe niile ihe ọfụdara n'iji izodo nke ọnwụ na ndụ iji mmagide ji n'aka onye wanyere ya ga-eri ya wee dụkari ya onye wanyere ya ga-eri ya wee dụkari ya ọkwa onye nwere ji ya ga-eri ya anyị ka anyị jiri aka ya bụta ego na mgbe ego chukwu mara mma ma akpọwala m gị onye enwenye elu na-etuola m go Chinasa ekpere na akpọgha m gị Chinegbo mba na-etuola m gị Chinenye ọmụmụ na akpọwala m gị Chinenye ọmụmụ na-etughe m gị okwunyere ogbenye elu na-etuola m go ọsị nwa dịrị ime ya etule m gị ọsị nne dịrị nwa ya akpọwala m gị Chinegbo mba na-etughe m gị onye sịrị ya chị ọchị ga-achị medo onye ma ọchị onye mara eze ya ga-awụ ya edo nwa m ego ọkụ ịgọzi mmadụ fọjuo ya aka ọ na-abụ ịgọzi mmadụ ibunye ya ego ogwu a ọmarịcha ọpapa m ihe ba adịghị ike niile chidi ndụ na-awụ ike chilenye ọmụmụ chilenye amamihe mgbe abịakwado n'oge eruola n'ubi ala obi chioma na-eme eze chioma na-enye ọmụmụ ọkụ chioma na-enye akụrụda ogbenye na-akpọgo ogbenye onye otu na-etu ile nwanyị ya dị nwa nwere akpọdịla Chioma na-eme eze ebe ma okerumo onye ogbenye elu a na-eme okerumo Chinedu ọmụmụ n'ime ma okerumo ndị okenye mama okemo ọdụ ezumeri oge ya mkpabi ọ gbara mmadụ Chineke nye mere ya nwa m ọ bịara mmadụ Chukwu ogologo ogwu akara ugo nke mbụ n'ala ogbe Chief akara ugo nke mbụ n'ogbe ndị Chineke jiri gọzie ogbenye Chief akara ugo nke mbụ ekelele m unu ndị amaala asị m ọ ga-adịrị unu mma ọ bụrụ ebe unu ga-egbu onwe ya onye chi unu ga-amụ n'anya onye iru ji onye ya enye nwa m Kosa obere m gara nri elu nwaanyị were ụkwụ ya gapụrụ ya sụ mụ di ya lọfụrụ ya dadi ọmụ ọbụrụ ụzọ ọkụ nwa mama o olulu akụrụ m uwe egwuo aga m enye gị azụ maka mụ nwa na onwe m nwa onye ahịa azụ ụmụaka laikiri nne ya karịa nna mụrụ nwere idea ụmụaka laikiri nne mụrụ karịa nna amụrụ amụ chai were ihe bụrụ ya emere nsogbu ndị kiri laikiri nne mụrụ karịa nna amụrụ amụ ma ọ na esi n'owere laayị odogo na fire service hụ ụmụaka abụọ na anọghịrị ebe akwa a na-ebe onye ụkwụ
Magugo onye dagugo ụmụaka ajụ ngụgụ mapa ka akeke mapa ka akeke bọsụ mo dakuju ụmụaka asị kebụrụ we are about to start, people. On my wedding day, you should come up for me. Mama, no, no, I don't know. And I saw Jesus there. I'm making a woman. Full of women. Oh, my candy, my back, I can get boss of Joe, my candy. Get what I was about. I June. Now, June, you are cool. I don't know how to home. Osubanu holum otupo zamalielu okunwa mama maza yes mpana mao dota gwoli gari igele pe ngboda o na shizinga bo buru aberele fensi na dota gwota ari igele pe ngboda na ga no singa adota shi South Africa land ya bia gwa ha ma bo osi mpana ma ni aga gboda vote but otu ya nwa anwu but otu amoro pani lewe ndozo na akuziele onwe onye ke ga-amụrụ na onye ke ga-adị ndụ mmadụ ụmụaka ndị asị ọkwa n'ihe ọjọọ ebe mụrụ vurule mụ na mụ na oge elu gị ala dọta gbochi ga dị ikele ebe ngwọda chukwu emezi ebere dọta echi South Africa bịaruo gwazi unu so otu ga-anwụ otu ga-adị ndụ ekwere uru chekizieni na onwe na onye ke ga-anwụ anwụ na onye ke ga-adị ndụ otu ka oke ịdọ nga ahụ ya asị ọgụ nwa mama ka ma mma m ga-anwụ mba m ahuna lele yo uma kala ikine akari ampamro owe ago ya o dushi iye wo lo sa mala ki budu dangala ngolo jige tudu ngange ya ngoro ewele me wo lo le ko nu wo wi o ko wa mama holo la furu wo eguo ba di onkoro akụkọ mba me kwasi bele wo Mbame kwesi bele mu onye buru mba mba dem na nda kire mbame mo ego ai go kwendezi sawa ndo ya belo la ni sa se chola nga de ga mu 1 naira amakwere na mbama ma ala si ndo hi abịala ga puru na etiti ezika anya doro ado ndo ya sa se chola nya de ga mu 1 naira iwe wo onye ohi ya so lo ta isi abi ezu ukwu a agaghị wete 1 naira ihe abịalawa otu ka ọzọ si anyị ga-emebi otu ihe ihe abịala ha gawa otu ka ọzọ ekwuo anyị garịrị anyị ha dụrụ atọ gbaji asị egbe lawa o agawa nga ha mpa m gara ga kwụrụ ka anyị atụrụ atọ ndị oyi were egbe gbaji asacha anya atụrụ atọ ihe atụrụ atọ ga-agbagha ọbara ọ bụ otu nna m jiri nwụnụ anya mbame kwesịbele nwụ onye gburu ya alụbi eshi obodo la yodo n'ime abalị ekemzi polisi nọ n'ụzọ amapụsọ ndamị akwụsị mmadụ kwụsị ndị enwere ile ọsọ chụwa mọzọ dọbụ krọs ọnwụ mmadụ alanya na-efe ndị chụga m ya gawo ndamị mebiri oke were ya edesa dịghị ahụ mba eshi m ụlọ ọgwụ ayoduo tupu m niile wụ ọbụ amara ma bụ aka m dipa akpụrụ m akpụ chụrụkwuo mba m saga m anọ nga ahụ onye a mesịrị mba ebelada ahụ mkpa na m ga-arụ polishment onye a na-ele anya n'aka na ịdị anwụ blọk dị 510 asị mpawa blọk mebiri mpawa blọk apala blọk ba 500 blọk ya 410 onye nọ nga nsị n'ozi ike gbakọchi ụkwụ ya lekwa onye isi ndị amị gara kụọrọ egwu mere onye nwaanyị gbara nkwụ onye isi ndị amị ahụ mbido tiwe ọkụ nwa ma nwa onye nyere polishment sọwụ ụmụ ngagị ya ebiri ụpawa ya bụ ọrụ ụmụ gị yawa ala ọdị uru ụna nwụrụ ọkụ nwa mama oju oli ewe agwọ ọrịa akala kwuru m uwe olóòtú sì létí ànyà wèrè pọlísìmẹ̀ntì nìyẹn máa mú kálí lórí iṣẹ́ dábìá máa yọ̀ mọ̀ ọ̀gẹ̀ máa ń gbogbo òwe mu
maybe no kill him one. So now Patla and Tata, Chile, walk on knock. He's in down there, black one, walk on Mama. Now I'm sorry, maybe we have to want to see my Pala block. Stop Pala block 500, they have for 10. When you sit down here, walking, you will hold William. Block William Pala, Panampa, she has. Only shin dame, yawo monge yawa, olonye mi moro, ani mo only shin. Chile kele, akwe wana no wa. Nyamu na do nyam kore ya. Oti nyamu na no wa do nyam kore ya owaye. Mati go tugungu dambu dengi dimguguru kuja katambulo chugurupu, kani geje ngedi nguruguru dangaya. Imagine for that. One, Jana Kualubu. Oh, it's hard. And I know Kualubu. I think I know Kualubu. Massing it to get cookum. Kukuruku to Chakam. Come and I am Kuruku. Well, I will number 1. I will number 2. I will number 3. Okay, one more. And I'm a chick. Ebem Garaku. Device that Ebem Garaku. I'll let you. Ebem Garaku. Akutala megula bali jejila hambe. Akutala megula bali jejila hambe. Akutala megulu jisu jejila hambe. Mabere na backyard. Abere na backyard. Semanyo mame. Mam no we ba akumwanyi bakam. Ufode DJ na shugo. Ufode DJ na wachi mbalaka. Ufode dodom na belto manuku. Maju umwanyi leyeme. Majuwa baby sisi mnara gini. Majuwa mwanyo lenye. Majuwa baby sisi mnara gini. Nisi nkuwegu dogo la leche. Na nkuwegu dema la leche. Nanga kuchegu oboro wela. Nega kuchegu ojo wela. Nanga nyofo lunye before malawa. Nanga nyela nye before malawa. Ọmọ wa ìsọ́gà ní ọlọ́lá bí kọ́ ya. Ọmọ ọba kò mọ aka. Kọ́lá ní aka o, ọba kò mọ aka. N'òwúrọ̀ ọkọ̀ wa màmá abẹ́lá ni o. Ọkọ̀ sì. N'òwúrọ̀ ọkọ̀ wa mọ̀ abẹ́lá ni o. N'òwúrọ̀ ọkọ̀ wa màmá abẹ́lá ni o. N'òwúrọ̀ ọkọ̀ wa mọ̀ abẹ́lá o. Ìjà gbọ́dọ̀ yẹ, ìjà bá ló fà, ọ̀pọ̀ ìjà bá ló kù, ọ̀pọ̀ ìjà bá ló kù, ọ̀pọ̀ ìkú gbàgàdàrà káwé kù. How can you possess by the Holy Spirit? My man, the last man in our mix. My last man. Dollars man, this is you. All I know is this woman they want to. If this is you, all I know is this woman they want to. Dollars man, they come now. Dollars man. Ọmọ ẹkùn yìí lè kó mi. Ọjọ́ mo láti wá wọ yẹn ẹ̀gá wọlé lẹ́nu. Oyè tí wọ́n pọ̀ afọ yẹn ẹ̀gẹ́ wọ́n. Ọmọ yẹn náà lè ní ìwà ìjọba kan wọ́n. Kọ́lẹ́sì náà. Ìmọ̀ sí mara mmanwó. Achọkwala nwaanyị ghara àwọn àlè ntụwa. Efe isi gị bụ ya. Kọ́lẹ́sì náà yẹ. Ọgaranya nwere isi mmanwụ àlè wọ́dọ̀. Money, you are poor man in each morning. Because I can make a big money doing you are. Big money no more. If you see me, when they like that, I want to wonder if I say I'm a boss. And I'm going to. Well, yes. All right, I can no longer big money doing you are. If I saw anything, man, it's a lot of poor man.
big money for one. It must be big money they for and take a more. Big money they you are in my own galley, you know. 10 million, 20 million, 30 million, 40 million, 50 million, 60 million, 70 million, 80 million, 90 million, 100 millions. Now when you big money they do. But to ya poor man in the corner, in my young galley, Bonora, while I my COVID-19 in the ship, man. Here, may come on in Guru to that I can go somewhere. I'm not on no kelende maro nebi ari ankwai onye obuga yoro mai e ma onye obume onye owu adora kalana ebe dora kaloro ebe ebe ndo mmadụ atia ama na onye obu nso if you appreciate good things, round of applause.